panibialanwo UGWUMBA panibialanwo Wagendi Igbelubalanwo UGWUMBA paniela obodo ọbụna ịhụrụ nwere oke arụsị mara na ha nụrụ oke ọgụ mgbe gboo maka na ihe eji ebute arụsị mgbe gboo bụ ndị na-anụ ọgụ ka enwee nye aka dịka etu ọ na-abụ obodo na-emekịta na-aga egoro ngwa agha n'ebe dị etu a mgbe ahụ ha na-akpọ bụ dibịa akpọchazie dibịa amarụzie etu a ga-esi pụta egbe na mma a ga-eji nụọ ọgụ mana mgbe ụfọdụ ha na-ekwenye na ọ bụrụ na ị nwee dibịa kara aka na ọ nwere ike izipụ aṅụ ọ ga n'ọrụ ọgụ mere na ọtụtụ obodo dị iche iche na Igbo nwere ọtụtụ arụsị ma nke ọjọọ ya Ahinze Chukwu ọdịzi etu ahụ ugbu a maka na ada anụzi ọgụ anyị na-akpụrụ unu aga otu obodo a na-akpọ Akaeze dị na Ebonyi steeti n'ivo local gọọmenti nke Ebonyi steeti anya bụ obodo ha nwekwara ụmụ ọgụ anụrụ mgbe gboo mere na mgbe ụfọdụ ịma dịka ebutesi ụmụ arụsị a na-asa ha a na-agwa ha sọọ nke a iri na nke a imetụ na nke a obodo anyị na-aga n'ụbọchị taata ọ bụ eziokwu na ha nụrụ ọgụ ejighị ikpere arụsị mara ha mana obodo a ihe a na-asụ ebe ahụ ka nkụ soro m ka anyị gaa na obodo Akaeze bụ nke dị na Ivo local gọọmenti na Ebonyi steeti ihe mgbe anyị ga-emegodo bụ maka na dịka anyị mara onye kene sọni ekene ya anyị siri ka anyị gagodo na eze na-achị obodo gasị ya eze birikwa o His Royal Highness Eze Joseph Ubani Ono Ezoko is one of Akaeze Autonomous Community. Akaeze nọ na Ivo local government Ebonyi State. Memory got an okwa dịka onye eze na-achị obodo na 2004. Ya mgbe ụwa mbụ mgbe Akaeze bidoro ha na ntụtụrụ obodo ọzọ dị iche iche lụchara ọgụ and ihe ọgụ ome ha na-achọ ebe ndị dibịa kara aka na ebe ha ga-eme ka enwe ike na-eprotect Akaeze protect ndị nọ n'ime ya ya mere eji nwee ma ntụtụrụ arụsị ndị iche iche ndị a nwere ka a ga-enwe akpọ nke Akaeze nwe ka enwe akpala ala ahụ ha na-akpọ ala Akaeze Akaeze jikọtara ọnụ pụta ala ahụ ọwụkwa iprotect ha mgbe a na-alụ ọgụ Akaeze nwere ntụtụrụ ebe ha na-asọ kamara abịa lezie anya otu ọ dị mgbe gboo abụkwa otu ọ dị ugbu a ha niile na-elesi Akaeze mụrụ agwọ na-akpọ n'ụcha ha na-asọ agwọ green igbo ya ma ụta na Akaeze gị na ha agaghị emezi ya adịkwana onye Akaeze nwere ike pụtara ogbuo ya rukwata ka ahụ dị ntụtụrụ ihe na-asọ asọ etu a enwere mmiri a na-akpọ Eziekwu agaghị nọ n'Eziekwu ahụ ị gaghị egbuo ndị Akaeze na-asụ asụ gaghị abụkwa na ga nakọta gasị na abụ onye ụkọchukwu ka m jee gbuo ya akwa ebe ga hafụrụ ha mara ihe ha ji na-asụ adịka dị otu ahụ atụrụ ndị Akaeze na-asụ nsọ to the extent ịbụ onye Akaeze ga-eje para atụrụ ịpara atụrụ ịbụchakwala onye Akaeze ị ga-ahapụ Akaeze ntọala ndị egbe na-achụọ ya onweghị ha ga-emekwa ga-apịakwa ga bụrụ onye Akaeze gị atụrụ so ụmụ ife ndị a dịcha and ndị kacha esi ike bụ ha bụ egokwa ndị para atụrụ emechaa abịakwa gawa na Akaeze ugbu ọ bụrụ mgbe gara aga ị gaghị anwụ ya anwa so ụmụ ife ndị a niile otu a dịka mmatụrụ na agwọ green enwere ike mistakenly egbuo ya
ga-eji ebe a na-emezi ya ga ndị ji isi ya akara ihe ga-eme ga-eme ya ga-enwekwara onwe gị. That is Akeze. Ọ dị otu mmiri dị n'aka eze akpọrọ Eziakụ. Ya bụ Eziakụ gara aka eze gburugburu nke bụ na enweghị mpaghara dị n'aka eze ya bụ mmiri na-eru. Irute n'obodo aka eze ihe ha na-asọ ka nkụ dịka m kwuru na mbụ, mana ọ dị ụzọ ihe ịtọ ha kacha asọ karịa ndị ọzọ. Nke mbụ bụ na agụ iyi ọbụla batara n'ime ya bụ mmiri a na-akpọ Eziakụ enweghị onye ga-emetụ ya aka, ọ dacha okwu onye ọbụla ama mgbe. Nke ịbụọ bụ agwọ na-acha akwụkwọ ndụ ya bụ agwọ green, ndị aka eze ejighị egwu egwu. Nke ịtọ bụ nke kachanụ bụ atụrụ. Ị nụrụ ihe m kwuru, aka eze na-asọ atụrụ. Nke mbụ bụ na o nwere otu ihe si na ọ bụ ihe na-aga, o nwere otu ike agwụ ndị ihu gwụ ndị azụ. Ihe gbasara na mmadụ na atụrụ ọ dị ka m gbatụrụ unu, ụfọdụ ha bụ ndị a na ha abụghị aka eze ugbu a. Ọ bụ otu ọ dị mgbe mbụ ọ ejide gị n'ebe atụrụ, a ga-emegide gị iberibe. Ndị mụrụ gị, ndị mụrụ onye ahụ, ọ ha ga-abịakwa zọpụta gị so ịkwara ngwongwo gị fụwa n'aka eze. Ndị mụrụ onye ahụ afụọ ọ ga-abụkwa nwa ha ọzọ, because onye na-ahụ anya bụ onye mụrụ nwa gị nke na-ahụ anya bụ onye mụrụ. Onye ahụ apụọ n'aka eze, agaghị asị lekwa ebe ị ga-agawa onye ọfụọla ọmara ebe ọ ga-agawa. O jele that side onye nationalize ya. Tell you how they respect this water. You don't ekute nke ahụ batara na be. Okay, you still go to ebe ndị ọzọ na-ekute ga-ekute. Sị na ha ọ bụ na ha try ya that the river will dry. Okay. So they still go to ebe ndị ọzọ na-ekute. Ọ bụ na iti na anwụ na iti na ahụ, ị ga-ahụ ihe ahụ ebe a dịgalịta ka ha pụtara. I'm Reverend Michael Ndioku. I'm onye maọbụ Akeze, Ivo local government nke Ebonyi State. Ọ dị mma ya na Michael zutere Michael taa. Ọ dị mma anyị bịa na obodo unu. Ịma dịka ọ dịkwa mana akwụkwọ nsọ enwere ọtụtụ ihe Chineke asọ ụmụ ya sọ nka eme na nka ọ kachasị na agba ochie. Enwere ụmụ ihe anyị nụrụ na ndị obodo abụ Akeze na-asọ. Ndị Akeze nwere ọtụtụ ihe ha na-asọ, mana ọ dị ndị pụtara ihe karịa ibe ya, dịka agụ iyi, agwọ igu nke ha na-akpọ aka, na ọtụtụ agwọ niile ndị ọzọ ọ naanị ya ka ha na-asọ. Then ha na-asọ agụ iyi nke si n'Eziakụ, mana mmiri ndị ọzọ agụ isi ebe ahụ pụta ọwa anụ, mana ọ bụrụ nke anọ n'Eziakụ adịghị egbu ya egbu, a na-asọ ya asọ. Atụrụ a na-asọ ya n'aka eze ruo ogogo na atụrụ karịrị mmadụ n'aka eze na mgbe mbụ. Ọ dị mma tupu asị n'obodo na-asọ ihe a, ọ bụrụ na anyị nene ntọ na ọ na-ebido ọtụtụ mgbe ọ na-ebido n'ihe dịka nna inwe ike ịkọtụrụ anyị ụfọdụ ihe a na-asọ ihe mere eji bido eso ya. Abịa n'ebe agụ iyi nọ na agwọ ha na-akpọ aka, dịka papa m gwara m nwa mgbe m na-ajụ ya n'okorobịa m kedu ihe mere eji sọwa ya. N'aka eze enwere nwoke a na-akpọ Ezeokoyiri bụ onye mbụ bịara aka eze mgbe gboo, biri n'aka eze ukwu ebe ha gara. De mgbe ọ batara aka eze ukwu biri, onye nke abụọ bịara ebe a si sukwa atọ. Mgbe Ezeokoyiri nọ n'aka eze ukwu, o nweghị nsọ agụ iyi, o nweghị nsọ agwọ igwe nke ha na-akpọ aka nnehe oche. Mana onye nke a si sukwa atọ bịa bụ onye bụ agụ iyi na aka ha ahụ, ya bụ agwọ aha na-asọ ya nwa bụ ya bịa. O bu ya dịka chi ya, dịka papa m gwara m, ọ bụ chi ya na-edu ya iche, wee mitizie the first person ahụ bịara aka eze
ọ bụ ya bidoro onye ka nsi eda bịa eda nke nọ na Bend now Afikpo South now Afikpo South before my ha niile Bend then yanwa bụ onye izizi n'ebe a before onye nke nsi sikwa atọ bịa nke m na-echefula aha ya wee mitizie the man sị ya ka ya bịa n'ọnya gị ebe a ka gị na ya bie the man sị ya dịka ịhụnanya mgbe ochie ya si dị n'ala ga-aba ha ọsị oke ma ihe ka ibukwana na-abọ o mere na keze nwere ha na-akpọ abọ Eziakụ ee gịnị ka eji eme ọsịa n'ochi ya ọsịa na ya nwa ga-asọtakwa ihe a mana ebe ala ndị buru ibu ya shift to this side na agụghị gatagburu ụmụ ya agwọ gatagbukwara ụmụ ya ka ọ ghara ibu ya gbuo ya ọ bụrụ okwu dịka ihe o bu n'abọ ahụ bụ agụghị na agwọ ahụ ugbu a abọ ahụ dị ọzọ n'aka eze mba ọ dị ọzọ n'ihi na omenala dị ọzọ ka ọ dị mbụ ọha mmadụ abụọ mbidoro aka eze tupu ndị ọzọ lọtawazie the man wee shift to this side akpọrọ mọbọ ọ the first man bi n'aka ezukwu onye ji kpọọ ya Ekezukwu ọ bịa bụ the first man the ọya senior ka ha nọ na-ebi na-aga agụghị ya now Eziakụ ahụ ị gara ahụ si sikwa atọ ọ gara Akeze niile nweghị part of Akeze na-enweghị mmiri ahụ so nwoke ahụ buru ya tie na mmiri ahụ akpọrọ Eziakụ bụ agụghị ọ bụ ihe na-eche ya nwa dịka ọkara otu a ka o si bido dịka pam gwara m otu a ka o si bido then o ya mezi na ọ bụ naanị nke nọ n'Eziakụ bụ agụghị ka ha na-asọ ọ dịkwa nke si n'Eziakụ mee mistake banye mmiri ọzọ because enwe ọtụtụ mmiri na Akeze ọ bụ ya gbuziri onwe ya ọ bụghị onye Akeze gburu ya enwere ike gbuo ya rie de ọ bụ hala n'Eziakụ nke Eziakụ ịdịghị eme ya eme n'oge a na-alụ agha ha ji ya tie ọtụtụ ndị ama ihe ndị na-amaghị gbuo ya nke mere n'ihu mụnwa yes ka ihu ka o si sie ike mgbe ahụ ibi na ahụ egbu egbekwa ya but abịa na dis aka ha bụ agwọ igu this green snake onye nji na-akpọ ya nke igu formally na Akeze onye Akeze ọbụla mgburu ya na-amaghị ama ọ gaghị egbu ya na mkpachara anya ga-akwa ya ga-eli ya ka esi eli mmadụ ihe dị iche na ya bụ na ọ gaghị akpọ ọha mmadụ bịa na m na-eli no o nwere ndị ọ bụ ha nwa wee si ya ọ ga-aga ha gụọrọ ya ihe ha ga-eji lie ya and olili ọ ga-eli ya ọ ga-akwa ya after 7 good years olisie ya ọ ga-anọ 7 years kama ọ gaghị ezu 7 years ọ kama na ọ gafere 7 years ihe ọbụla a na-asọ n'obodo etu a na-agbọkasa ebe ahụ ya mere anyị ji tụọ anya na anyị ga-atụ ọtụtụ n'ime ihe ndị a dịka akụkọ kọrọ anyị na ọ dị mgbe atụrụ na abụọ na-aga dịka eze nwe obodo maka na enweghị onye ga-awa awagbuo ya mana dịka ha kwuru ọ dịghịzi etu ọ dị na mbụ ọzọkwa bụ na anyị bịanatara na oge udu mmiri mere na ọ bụghị mgbe niile ka agụnye na-apụtakewe mana anyị ga-arịkwarị nwere nke anyị fụrụ otu ihe dị mkpa ịrụtụ aka bụ na ọ bụghị mmadụ niile nọ n'obodo a ma ndị okenye ha ọtụtụ n'ime ha ama ha ihe kpatara iji na-asọ ihe nke ọbụla ha na-asọ na ihe ama bụ n'obodo osisi sọwa ihe a onye ọbụla wepụrụ ya aka ọ ya ka o jide mkpa na ajụtara wee gwa eze ka eze wee gwa anụmanụ ya tada anya ahụ anyị na-egbukwana ya ọ na-emekwana mkpatụ olesi ọ bụ na ide igu ndị be anyị obodo ndị be anyị ịmara onwe ndị ome omenala eme omenala ya na ya pụta na tụrụ ya tụọ ya ihe gbawa ike mee ọ ga-ekwuwa mmadụ batakwa mmiri aga
lesson na jekwu ndị okenye emekwado otu a na-esi eme anyị ga-anọcha here na ọnọrọ dị side ọ bụ na ahụ na-eti na ọnọrọ dị side na ahụ ya asacha ahụ mee ihe niile ọ gaghị eme mkpata ị gaghị ahụ ya ọnọrọ ha ebe ahụ ọ nọ kere emecha ihe niile tili bịa kwa nso very close before ọrịkpo na mmiri ma ihe ọ ga-eme onye na-enye ya n'eche na ọkwa ha asụ ka ọ na-achọ abịa ọ bụrụ mmiri nke ọzọ na ọ nwere ndị mmiri ọzọ na-ahịa ịgbagote onwe obere small nwa anọda mmiri ọzọ ha kwala gị nke ahụ ịhụ ya ebe ahụ gbuo ya nsogbu adịghị nke bụ aha nke bụ ezi nsị aga abata hie ma nwaanyị nyochara nsị ome ihe niile ndị nyocha ya bifo ya bịa hie sapụcha ya dị many well ị ga-anụkwa na ya nyụọ nsị mba onye eme ihe dị etu a enwere ihe na-eme ọ ya bụrụ na imerụwa ala ma ọ bụrụ ndị oyibo committed yes ọtụtụ aha a na-asụ ya ị ga-eweta etu o si bido kedu ihe eji nọkọta sọwa ya anyị nwere ike kọwara dị uche nọ ihe magoro na oge ahụ oge mbụ ahụ nwa onye nga nọ n'ihu papa ya kwuo like my father nwe m ike nọ n'ihu my father kwuo ụka ọchie m anya gaghị ajụkwana ajụjụ like ụmụnna ha adịghịzi a ọ bụ esi ya emekwara ihe ọsị mechie ọnụ ọ bụ oge nke unu na mgbe mbụ ahụ na-emela dat Igbo anyị sịrị na nwata mara nne ya mara ndị gboo mana ọ bụrụziere na anyị mara nna gị mana enweghị ihe ndị gboo kọrọ ọ ya wụ na ebe ahụ ka nsogbu nọ dị ebe ahụ ka mmiri na ọba opi gbogboro mana anyị ga-achọta nata isi ya tata aha m bụ Sunday anyị ma parị abụkwa m onye obodo a mara n'obodo na-asọ ihe mana ọ dị m ka a gasị na nke ndị aka eze pụrụ iche iji maatụ ọ bụrụ na ewu ma ọ bụ ọkụkọ akpagherie ihe dị agha wee gaa n'ikpere mmiri ọ bụrụ na agụ inyi chọchara azụ ọ ga-ata ọfụhụ ma ọ bụ na enwere etu agụụ si na-agụ ya mgbe ụfọdụ ha na-ejide ewu ma ọ bụ ọkụkọ ma ọ bụ anụ ụlọ ndị ọzọ tagbuo ha ọ bụrụ na ndị obodo nụ ihe dị etu a enwere ndị ọ bụ ọrụ ha ịpụta wee kpọpụta ya bụ agụ inyi nke tagburu ewu ahụ ya bụ na ha pụta eme omenala a ga-eme n'ikpere mmiri ahụ ya bụ agụ inyi nke tagburu ewu ma ọ bụ ọkụkọ ma ọ bụ anụ ụlọ ndị ọzọ apụta ata ya ahụhụ mgbe ụfọdụ a na-apịa ihe mgbe ụfọdụ etigasị ihe dị agha iji wee gwue na ọ tagburu ihe ọ na-ekwesịghị ịtagbu emechakwa anya ya bụ agụ inyi abanye na mmiri ụfọdụ ihe dị etu a ka na-emekwa ruo taa etu a ka ọ dị n'obodo aka eze mgbe mbụ anyị na-eme iju atụrụ n'oshi ya chụpụrụ na mkpa na mgbe mbụ ugbu a abịalekwa ya anya asị mba n'ọdịla n'ọnwere otu o si dị emekwa ezukwa ya anabata gị kama na ebe na ime ugwu ezi ụlọ nna gị ihe ọbụla a na-eme o nwere otu nke ị ga-esi dị n'ihi komitiela edela iwu bụ na edela iwu otu nke ahụ ya bụ na obodo unu a na-afụ onye zuru atụrụ ka onye zuru ji n'ala Igbo isi oji hapụrụ isi atụrụ ya bụ na atụrụ karịrị ji ọkachasị mgbe gboo ahụ ịpụ na Baịbụl ị ga-ahụkwa ya ebe eji atụrụ mee ihe kwe na ahụkwa ya dị ya bụrụ ịgụla Baịbụl hụkwa ejerikwa na asọmpi basisiri enwe ya nwechakwa ya atụrụ bụ nnukwu ihe kamgbe ụwa oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA panijaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA paniela ya abịa n'ebe agwa ha kpọrọ their grandmother because ọ ihe ochie ahụ mpụtara aka nne ha ochie mpụtara na bekee bụ grandmother abịa n'ebe ọ dị now n'ebe anyị na ha kwụrụ now ọ bụ na mmadụ egbuo ya n'aka eze ọ bụ ihe ga-ewe ndụ mmadụ ma ọ bụ onye ọbịa ma ọ bụ onye ya ọ bụrụ onye na-adịghị ekpere Chineke ya na ha kpazie ya ọ bụrụ nwa Chineke etila ya ihe hapụ ya n'ọchị ka ọ ga-agbara onwe ya ọgụ ya bụ na enwere mgbe o sere okwu o sere okwu na 2015 to this day na anyị na ha ji aga gọọmenti haus Ebonyi steeti anyị gara Abuja gọvanọ mee intervene kpọghachite ya sị ka ya leba ya anya 2015 then the eze ndị ebe a na the chiefs na the president generals ha nwere dịka ọ dị two autonomous communities ebe anyị niile gara gọọmenti house
ekwugide ya dibetigide ya set committee gagidije ya finally ya end ya ọ bụrụ na ihe nke a bụ chi gị fewe ya ka ọ bụrụ nke gị don't force anybody na-enwe freedom of worship n'obodo a akpọrọ Nigeria then gọọmenti wee dọkụmentị ya ebe ọ nọ na mbụ ka anyị were ya na onye ọbịa bịara mistakenly ya ahụ ya ugbuo ya isi ọ ga-anwụ ọ ga-eme nke inwe that right ibetu ya aka kama hapụ ya chi ya ihe gọọmenti gwara enwegoro ụmụ ihe nghọtahie dapụtara n'ihe ka mgbe n'ụdị chetakwa na gọọmenti kwuru yes I know last year amaghị m ndị ọzọ bedike last year anọ m ndị akpọ m na phone si m lekwa ihe na-eme ana ha sị na ha ga-abịa ịkụkpọ ebe ahụ obi na be mmadụ n'ogburu ga-agwọ nsị anọ nwaanyị bụ na ọ bụ onye akịzị na omenala ha ma ọ bụ na ha ka ma omenala a warantị ha iteghe aka warantịkwa na ha imebi ihe gị n'ihi na ha kwenyere na ọ bụrụ onye akịzị gị tie ya ihe ma ọ mebie ihe n'iburula ihe ahụ na ọ gị nwafusi ya na si a na ihe ndị n'ime ya bụ na ha na-eyi gị egwu obi amafere ahụ gị gba ọsọ ndụ bịa na ọ na-abụ ka nke ahụ gafee and it ended that way otu a ka o si jedobe ọ dịla mgbe ha kụkpọrọ ụlọ one man dutu n'ogburu dị agwa ọgwụkwọ onye akịsị ha aga ya na gọọmenti si ha bifo anyị na ha enwe agrimenti a gọọmenti si a ga-arụgodo ụlọ da man n'ụkwụ kpọrọ bifo na-abịawa kọt then ha agazie n'omenala ha agaghị ịrụ ịjụ ajụjụ wee si ha n'ụlaghachi azụ na unu mere ihe ọjọọ na ọnụ nwa kpaziri arụ ugbu a na onye ahụ bụ onye akịsị nwaanyị na ji tikpọ ụlọ ya na onye ntikpọrọ ụlọ mmadụ ma ọ gbaa ya ọkụ na onye gburu mmadụ wood Arọchukwu cheta na obodo a bụ Akaeze bụ nke dị na Ebonyi steeti bụ obodo na-akọta nri ọfụma ọfụma ọ bụrụ na ị na-anya etu obodo ha dị ị ga-afụ na ana ha bụ ana na-emeta nri ọzọkwa wee bụrụ na mmiri abụghịzi akụ gbara obodo ahụ gburugburu ọ gbara obodo gburugburu nke bụ na ebe ọbụla ị gara ị ga-ahụnata ya bụ mmiri nke bụ na ọ bụrụ na mmadụ chọọ ịdị na-akọ ihe n'ọkọchị ndị ọbụla nọ n'ikpere mmiri nwere ike ịdị na-akọ ihe n'ọkọchị n'ime obodo a dịka anyị nụrụ ọ bụrụ na anyị bịanatara na ihe dịka mbọchị ahịa ha anyị kara ịnọ ebe ahụ fụ ihe oriri n'ebe ọ ga-adị ọnụ ana dịkwa ebe ọ ga-adị gbanyụ maka na ihe ha ji eme ọjị ihe ọbụla na-akọpụta mana etu o si dị anụ gbanata anyị chika bụ nta anyị mara na ọ gara mbụ na aga ịbụọ ebe ọ bụ na ọ dabara anyị na ndị obodo a na nke mbụ anyị gara aga anyị ka ga-abịakwa ọzọ. Thank you very much. Okwu ndụmọdụ nwere ike inye bụ kemgbe bụ church take over the world. Onye ọbụla mara na ekpere Chineke elekwasị anya n'ekpere Chineke tufu komichi ọ ga-ahafụ ụwa ka ala Chineke dị na mma. Ya bụ akụkọ agwụchabeghị maka na anya enenyebeghị anya n'etu esi wee gbaa anya bụ ụzọ were mgba tupu onwe chie mana etu o si dị anyị ga-ebunye egwu wee si igwe darụ anyị na-ekene igwe na-achị obodo bụ onye nabatara anyị ma nye anyị nkwado n'ụdị pụrụ iche ọ bụghị mgbe niile ka a na-enweta ndị igwe nakwa ndị obodo na-eme etu a. Ya mere Ezeogo Joseph Ụbanịọnụ onye nlekọta nke obodo Akaeze anyị na-asị gị ka Chukwu gọzie gị. Ndị Ugwumba TV na-asị gị biko ka ọhịa dịka ewe amaghị mana chi aka hụrụ anyị maka na agba nke abụọ nke mmemme aka dị. Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba paniela